Iwo problem. Iwo showdown. Maki, in on behalf of governor, that governor is not aware. One testimony na stadium. Those 2 ladies supposed to be arrested. Because sin and Tuano, Keka governor so they aware. Obuda apologies, Kapo the governor on the phone. Ka governor willingly Jackie Ejekope stadium. Makande na Juju who locked the stadium. Jane a comment section Obama for how is a barrier, how they are insulting him with rubbish and trash on against Reverend Father Ejike Mbaka. Jane and Kan go TV. If we na ko, it is when a cheer warning. It is when a weird how kwayero we hugu. Mandi be na comment section ndiru na mbofure eziokwu nde de ka ha, because you are people are there like working like agent of darkness, initiating, injecting disease, corrupting people's mind, telling them that the lie is true, telling them that the truth is lie. Association of evil and deadly bloggers. Neheba ndani na fu pictures heba. Eforo nke a na-ezi ozi ya zilu oke oyi ogologo akwa. Yiche nne nwanyị. Ọkwa ifuru ihe a niile unu for all these guys able bloggers sepụta na akọ. In area to turn the truth upside down. Ka wee kwete na nke ha of this word they are using, envy and jealousy. And they have refused to abstain from this kind of deadly evil disease called assignment. Nde flotation had how we WhatsApp group. Hebe han chane kodito ku ebe ha na eche na eme meeting. Onye isi ha na defend Ebuka Ebuka no ZOB. Nọkwu na the platform, nọkwu na the WhatsApp. Nwanne chukwu na ZOB nọkwu ni ya. So ha maka ha se eme ma ko Zion ha ncha niile ma Ezugo Global, ma Anyudo TV, ma obuma. Ebe ga-apụta for obuma openly. Ona akpari Fada Mbaka, akpari secha Fada Mbaka, say Fada Mbaka no need apologize to Chukwu Ebuka no ZOB. And they wenu bem bossy onye nke kpọrọ we are prophet bụ Ebuka Obi. Puta sindan ihe ha na-eme adịrọ mma. Duto gene ihe a bụ ebe o si ofilu no ebe nchekwa ya na ebe mgbabi ya. Use bloggers we na attack onye ofilu no opponent ya. Ọ bụrụ oge ugwu na nsọpụrụ dị. Udi okwu a Fada Mbaka kwu na altar okwu bloggers anyị ma no bloggers ha ga-etinye ọnụ na ya. Bloggers anyị ma na ọ ya wa na feed ya na sponsor ya na akwụrụ ha ụgwọ ụlọ. Ọ na-enye ha ego and ọ kpọrọ ego ahụ ọ na-enye ha appreciation. Look at nke si na ọ bụ onye omenani. Ọ bụ onye omenani na ọ na-eme omenelu kọs na omenani. Na ọ na-asọ ọ na-agbara mmehie nsọ na okwu asị na ọ na-agbara ya ọsọ na ọ bụ onye eziokwu. Tọnụ si na-ewere oge Chukwu Ebuka no ZOB was zonal coordinator Adoration Ministry Lagos branch. Ndị niile na-abịa kampi n'oge ahụ na Enugu Adoration Ground Emuchi Igbo Ijinike Enugu na mana Chukwu Ebuka no ZOB a na-abịa all the way from Lagos no kwa days no camping. Onye ifuru n'ebe a. One thing we are going to start doing is just to start bringing all these people up. Maybe ha na-eme ma night program, ma night vigil n'oge ahụ. Somewhere na Surulere. Ha megidekwu ma night program. Maybe I have said it time without time na videos m. Megidekwu program. Nwoke mmadụ rukwu office. Onye na bi eme program because that time ha eweho ebe ha na-agbakọ bụ ministry. Ha ewere ebe ha na-agbakọ bụ ministry. Chukwu Ebuka no ZOB na eso abịa ma campaign. Chukwu Ebuka no ZOB if today na fight to see Fada Mbaka, to touch stone Fada Mbaka, for Fada Mbaka to lay hands on him. Nenu ma kedafia ijowa. Nenu ma ijowa. Nke kpọrọ owi ijowa. Nnọkọta na-asị kedu ihe o jegide bata n'ụwa. Kedu ihe o ji bụrụ ọrụ ọjọọ ka o ji maka ejeru bata n'ụwa. Kedu ihe niile ha na-eme bụ kparịwanụ Mbaka dimotu oni ya si kwa na osi na Chimaroke Chukwu yipu efe Fada ọkwa osi na Buhari was a messiah ọkwa osi na good luck to bad luck ọkwa osi na nke ihe a bụ stories ka unu na-akọ stories ka unu na-akọ ọkwa unu furu ebe ọbụma na Ebuka ejima Ebuka Obi nọ
Okwifuru ebe Obuma, okwifuru ebe ha na-akụ Zion no. These are the people that are engineering this, they have polluted the atmosphere. Ha tonụrụ ụka bụrụ ihe ọzọ. Iwu ha kịta bụ na akpọrọ Reverend Mbaka sị na some things Matthias na-ekwu bịa dịka eziokwu ka ọ na-ekwu about Christianity. Mana ọkwa ha wabu ihe emulate from Matthias, Elijah Enugu. Matthias was the person started calling Elijah Enugu, oh baby virgin. Now they picked up Elijah Enugu. Ha ekwezi akpọ ọga ha nwa baby virgin ahụ. Matthias gụrụ ọga ha. Mmadụ Kobi boy camera on na asị. These people are good in telling lies, cooking up stories. Ihe na-emero nke meru anọ na social media kwugide ụgwọ sugide ego ha amaghị ije ma bank ha amaghị ibute ego atụ na Zion na onyinye ka ha wee kwụọ bloggers ụgwọ ka e wee bịa ihe ọka ọkụ n'ọkwa asị na enwere oge Chukwu Ebuka nọzi obi ji bụrụ coordinator na platform a ka m ga-akpọtara unu ma ndị ha na-ebuka obi na-emekọ ma ekpere as Adoration Ministry Lagos branch mebe ha nọ na-eme ekpere ahụ na Surulere ma oge ha na-ade load bus bịa ma campaign bịa ma program bịa ma crusade bịa ma Fada Mbaka na-eme anniversary or Easter program. All these things niile, I'm going to call those people live on this Prince Israel TV platform. I am going to bring them up. It is an update. We don't believe in lies. I had asị ka ndị asị ndị asị juru ha ọnụ and they lack respect. What is Christianity if you cannot respect the elder? What is Christianity if you cannot obey? The book of 1 Samuel says that obedience is better than sacrifice. Onye yere aka meche megene. Onye yere aka meche turn against you. Onye si n'aka gị wee gbagoro gaferu. Ekpere mbụ ya ndị mmadụ ji maka ya na-abịa na Zion ha fụkwu ya o. Maka ọ bụrụ na ha afụrụ ya ekele mgba ga-eti. Look at the hungry bloggers. The hungry, ị ga-esi n'aka ije ụwa mara how hungry he is. N'aka ije ụwa ka ị ga-eji wee mara how hungry. Ewere ihe ọzọ ije ụwa pụtara ime bụ na ọfụ eziokwu ọsị na-asị ya na ezugo global. Na anyị go TV ka ọsị na ọgịnị. Nọọ ha waba nke si na ọ bụ onye omenanị. Ma ọbụma, nke ọbụma bụ na ọbụma dị too arrogant. Ọbụma ị na obodo oyibo mana esi na Nigeria ihe ga-esendịrị gị ego. Ọbụma ị na obodo oyibo mana esi na Nigeria ihe ga-ego ije eli nri akwụrụ gị ụgwọ ụlọ n'ebe ibi n'obodo oyibo. It's not all about taxi ka ị na-agba. It's not all about ị nọ n'ime moto na-eme content. Does the car belongs to you? No. Ị na-agba moto based on insurance. Ọkwa ịghọtago? Ọbụma kedu ihe ị mere achieve with ihe a niile na-eme na ego ka ị kpọchara nkụ. You are drying, you are draining because of your wickedness and your evil attitude. As evil assignment that you have decided to take it and you forget that there is a law of karma. Azie gị ọrụ na gị jee tọọ ọnụ eziokwu tọọ asị na gị kparịwa Fada Mbaka ikweta ọrụ ahụ na-arụ emechaa afụ gị o ise foto afụ gị ebe a na-ebi gị ego ezie gị ọrụ if Chukwu Ebuka nọzi obi his conscience is clear ọ bụrụ na conscience ya declare kedu ihe mere o ji ezi bloggers ozi na-eyuzu ha against Reverend Fada Ejike Mbaka before it was envy and jealousy. Anọkata na-eme analyze Chukwu Ebuka nọzi obi na Fada Mbaka kedu onye ka wee ego maka na Fada Mbaka bụ Reverend Fada zo owi ezo akpụkwụ wenu size abịa na anointing ihe anyị chọzi bụ practical. Like for what Fada Mbaka said, don't force God, don't force the Holy Spirit to do what he doesn't want to do. You cannot force God to do miracle he doesn't want to do. Ada atụrụ Chukwu ọda. Onye isi afụrụ ụzọ esi n'ọfụ ụzọ. Anọkata ebunye wechi a na onye ngwuru ejewe ije na enweghị life o mere eme ị na-ene vida adịka skit a na-atị abịnye testimony a na-eme testimony ọ dịka skit ọ dịka script edere ede. Ị na-afụ testimony ị na-afụ na ụwa na-asị dị na ya egbugbere m ọnụ testimony onye nke sipụtasị na o win election n'ọkwa sika Chukwu Ebuka nọzi obi na stadium a ka ha bịara program n'Enugu no sika Chukwu Ebuka nọzi obi ọ ma yekwe mee nke ha ji wee win election.
People knew how 2023 election was so disastrous that if not by God's infinite mercy, Peter Mbah could have not won an election. Labour Party Chioko. In all the consequences, in all the senatorial districts, in all the local government, Labour Party could call almost everything. Kawanya pata maguru sino stick Ebuka no Ziobi otiyedu go to win an election. And they know on the Enugu State government since he win election. Governor Mbafu Vida ha chogging oro. It was problem. It was showdown. Maki, now on behalf of governor, that governor is not aware. Mwanya no ye testimony at stadium. Those two ladies supposed to be arrested. Because sin and Tuano, Keka governor so they aware. Obura apologies, kapo the governor on the phone. Ka governor willingly Jackie Ejike stadium. Makande na juju who locked the stadium. Jena comment section no Obama. For how is a barrier, how they are insulting him with rubbish and trash on against Reverend Father Ejike Mbaka. Ejena nkanyi go TV. If we na ako, it is when a cheer warning. It is when a weird how kwayero we hugu. Mind be na comment section. Ndiru na mbofure eziokwu de ka ha. Because you are people are there like working like agent of darkness, initiating, injecting disease, corrupting people's mind, telling them that the lie is true. Telling them that the truth is lie. For you to convince them, for you to generate and win followers and members to Ebuka no Ziobi. After doing that, ask yourself question from now to the next 5 years. Emaudio ye ga ye man garden the way ye ga nine and a payegi. In a waiting endorsement, Makina support Ebuka no Ziobi. Is in a Makunu feel una contact dinner. Yobun Ebuka no Ziobi afuna. Oh, Petagon or Membia. Mando shi mandama. Mandi ne kwesiri na da abia buka ha bia wego ụka. Ihe ọbụna abia kwa na si ebe ahụ eweta contact. Ị na-ekwu ya na Ebuka no Ziobi. Ị ga-eweta followers. Iso we Ebuka no Ziobi. A na-enye gị ego. O wee members. O wee ihe na Zionite ka all over the world. Mmadụ mepe ọnụ ya. See that the crowd dị na stadium has never been in the history of crusade in Enugu. Who said that? Who told you that? Oga Adibo, a Redeemed Christian Church in Enugu. Those days when he would Oga Ekana Mafia is up to 15, 17 years ago. Adibo came to Enugu Stadium Honor. I could remember I was very young then. I came with my father. My father was still alive around that kind 2000, 2002. At this stadium, me and my father could not see where we would sit. I have fully by the one. By 3 p.m. in the evening, stadium Ejugo. Oh, mo pa ki ga ma aka na crowd. Onye depo ko Kristo onye kulemi ba mo onye ga ma aka na crowd ko ge Pentecostal Fellowship of Nigeria me program na stadium. There was so much massive crowd. Agota. During the days of Archbishop Wardeka, when he was at Grace of God Mission, Paul and Mche make a program na stadium. So, kedizi ebe ina imara ukwe ga-apụta kwuo or crowd ka ịchọrọ ịbịafụ because I know information kunsi wee na-eload ndị mmadụ ma ndị Owerri ma ndị Lagos ma ndị Abuja ma ndị Aba ma ndị Ọnịcha ka ha wee bịa program ka stadium wee dị field ka unu wee be ọkasị akasị na crowd. Somebody bụkwa onye na-ekwuyeru nọrọ ebe a sị ọ bụ maka nke crowd mba na ada ma fada mpaka aka na crowd. No, if you be at 31st night. Na stadium ebe ahụ unu nọ. A well popular known celebrity and a blogger. Na-ekwuru ọra niile. Lagos Adoration Ministry, Lagos branch. Ka Zion agboro. Zion na afụ today bụ Anakara Adoration Ministry ka ha si ebe ahụ weru. Je kụọ mkpụrụ ya. Jikwere mmiri adoration. Jiri fertilizer adoration wee megide ya. Wee megide otomewa mkpụrụ. Adoration bụ Zion Ministry. I don't know why they are denying it. Amami ihe ha je zori ya, amami ihe ha na-erite ka ha gọnahụ. Ndị asị juru ọnụ. Je nchọtakwuo bloggers. Nka otu brother Elijah Ọnịcha kịta si eme. Ọ na-abịa program. Ọ na-head Ọnịcha.
Anambra Adoration Ministry branch, Onitsha branch. But Elijah and Kabakwa the same thing, and Kabuja the same thing, Kekaduna the same thing. Otake Ebuka, Chukwuebuka no Ziobi, Siweneme. I will bring up 1 or 2 persons. Ma one yan on a beer, name a program I if they deny, because I know Fuvida get from me, Kugia, Hamaru, Jeburego, those are the woman, Nadia. Block her for them not to say anything. Apogidege, Ebuka, Pogidege na phone, he draws a call. Nana Pozeg na phone, with the phone, keep a call. Get out on or upside down. My father say ya oge, se wagoku. Father can kwando keta ya kunu biana online. Then internet biana a pay ya bana shono a shito ario eze a somiri ezure weri na eku oku eze na tarato na sarasa. Abiakwefu, some people are saying I fight. Hey, when you are fighting me, it's better you start loving me and stop hating me because no go waka gawo. Or na chief we he na eme iche. E me asi no bukora man as na ga fight ya. Ya wa on other fight you we. Somebody that hate advice, somebody that is not humble, somebody that is ihe o na eme di inyogo. Ekwuo ya egbuo mmadu. Ai chifu practical healing. Kafana mbaka kuroku na da force chukwu ko oru ebube. Okwa iwe ko ewu, o de ka na force chukwu ko ni ye no chori be ni iwu that God must do it. Owe ko dị no.